Sojoji don't enter Sambisa Forest. Shakawaya Mutu. Bagudu. Eba weje mwana amari. Yàrá ọsọ lẹ mẹsẹ. Kẹ bọ bọ kana eje. Bí alẹ́ ìwé gẹ̀ẹ́sẹ̀ obodo àdìgún mma. Ebe ja bọ eje. Bí alẹ́ ti di ẹsẹ̀ obodo títí a máa ṣe. Sojoji Yazo Shakawaya Mutu. Ke ya ga bọdị nke azị. Asị na soja abata Sambisa Shakawa agbapụ ọsọ. Ọgụ ibugo. Ọgụ ya ka asị na-ebubo agụ na-echekwa agụ. Ọkwa esi ya nọ n'usoro anyị na anyị na-abịa. Ọwụlibu. Oli ekoko. Ebe ahụ ọ bụ eje. Ihe m na-atụpụ grenade. Tụọ ya grenade. Nso. Ọwa nụ.